anyị ga-amalite ofe nrọ anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 95, hymn number 95. mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o mewo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume
ya onwe ya ga-emekwa ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwa na nke gwepịara egwepịa. Chineke ịdịghị eleda ya anya. Onye-nwe anyị Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị enupụwo isi n'okpuru ya. Anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị, ijegharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị na ajọ omume anyị niile. Ụmụ m na m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere n'ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha ma olu dị umeala wee jee n'ocheeze amara Chineke. Biko ka anyị gba ikpere n'ala, ka anyị kwupụta mmehie nke ọra mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, ka ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwe anyị si gbaghara ndị mara ihe ọjọọ. Edubela anyị n'ime ọnwụnwa, dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, n'ike na otuto mgbe niile. Amen. Onye-nwe anyị, meghee egbugbere ọnụ anyị ga-ekwupụta okwu otuto gị. Onye-nwe anyị, zọpụta anyị ọsọ ọsọ, mgbe anyị mee ngwa anyị nyere anyị aka. Abụ ọma dịrị ụbọchị taa, abụ ọma nọmba 13.
Our first reading is taken from the book of Genesis, chapter 22, beginning at verse 1. After these things, God tested Abraham. He said to him, "Abraham." And he said, "Here I am." He said, "Take your son, your only son, Isaac, whom you love, and go to the land of Moriah, and offer him there as a burnt offering on one of the mountains that I shall show you." So Abraham rose early in the morning, saddled his donkey, and took 2 of his young men with him, and his son Isaac. He cut the wood for the burnt offering, and set out and went to the place in the distance that God had shown him. On the 3rd day, Abraham looked up and saw the places far away. Then Abraham said to his young men, "Stay here with the donkey. The boy and I will go over there. We will worship, and then we will come back to you." Abraham took the wood of the burnt offering and laid it on his son Isaac, and he himself carried the fire and the knife. So the 2 of them walked on together. Isaac said to his father, Abraham, "Father?" And he said, "Here I am, my son." He said, "The fire and the wood are here, but where is the lamb for a burnt offering?" Abraham said, "God himself will provide the lamb for a burnt offering, my son." So the 2 of them walked on together. When they came to a place that God had shown him, Abraham built an altar there and laid the wood in order. He bound his son Isaac and laid him on the altar on top of the wood. Then Abraham reached out his hand and took the knife to kill his son. But the angel of the Lord called to him from heaven and said, "Abraham, Abraham." And he said, "Here I am." He said, "Do not lay your hand on the boy or do anything to him. For now I know that you fear God, since you have not withdrew your son, your only son, from me." And Abraham looked up and saw a ram caught in the thicket by its horns. Abraham went and took the ram and offered up as a burnt offering instead of his son. So Abraham called that place, "The Lord will provide," as it is said to this day, "On the mount of the Lord it shall be provided." The word of the Lord. Thanks be to God. Deum Laudamus, page 8.
Ihe ọgụgụ anyị nke abụọ ga-esi n'akwụkwọ Romans. Ihe ọgụgụ anyị nke abụọ ga-esi n'akwụkwọ ndị Rom, isi nke 6, malite n'amaokwu nke 12 ruo n'amaokwu nke 23. Romans chapter 6, beginning to read from verse 12 to 23. Ya mere, ka mmehie ghara ịdị na-abụ eze na-arụ unu nke pụrụ ịnwụ anwụ, ime unu ka unu na-agụ ya niile ntị. Unu adịkwala na-eche ihe dị n'anụ arụ n'iru mmehie ka ha bụrụ ihe agha ajọ omume, kama chee n'onwe unu n'iru Chineke dịka ndị sitere na ndị nwụrụ anwụ dị ndụ. Chekwanụ ihe dị unu na-arụ n'iru Chineke ka ha bụrụ ihe agha eziokwu. N'ihi na mmehie agaghị abụ onye nwe unu, n'ihi na onye na-anọghị n'okpuru iwu kama n'okpuru amara. Gịnịkwa? Ọ bụ na anyị ga-emehie n'ihi na anyị anọghị n'okpuru iwu kama n'okpuru amara? Chineke ekwela. Unu amataghị na onye unu na-eche onwe unu n'iru ya ka unu bụrụ ndị oru na-aṅa ya ntị. Unu bụ ndị oru nke onye ahụ na-aṅa ntị ya, ma ọ bụ nke mmehie na-eweta ọnwụ, ma ọ bụ nke ịṅa ntị na-eweta ezi omume. Ma ekele dịrị Chineke na unu bụrụ ndị oru nke mmehie, ma unu sitere n'obi unu na-aṅa ntị ihe atụ nke ozizi ahụ nke a raara unu nye n'aka ya. Ebe emekwara ka unu pụọ na mmehie nwere onwe unu, unu ghọrọwo ndị oru nke ezi omume. Ana m ekwu dịka mmadụ, n'ihi na adịghị m ike nke anụ arụ unu. N'ihi na dịka unu chere ihe niile dị unu na-arụ n'iru a na-adịghị ọcha na iru mmebi iwu, na-eduba na mmehie, na-eduba n'imebi iwu, ka unu bụrụ ndị oru ya. Otu a, cheenụ ihe niile dị unu na-arụ n'iru ezi omume ugbu a, bụ nke na-eduba n'ido nsọ, bụ ka unu bụrụ ndị oru ya. N'ihi na mgbe unu bụ ndị oru nke mmehie, unu nwere onwe unu n'ebe ezi omume dị. Ọ bụ mkpụrụ gịnị ka unu nwere n'oge ahụ? N'ihe niile ahụ nke ihere na-eme unu ugbu a. N'ihi na ọgwụgwụ ihe niile ahụ bụ ọnwụ. Ma ugbu a, ebe unu pụsịrị na mmehie nwere onwe unu, ghọkwa ndị oru nke Chineke, unu nwere mkpụrụ unu na-eweta ido nsọ. Unu nwekwara ndụ ebighị ebi dịka ọgwụgwụ ya. N'ihi na ụgwọ ọlụ nke mmehie bụ ọnwụ, ma onyinye amara nke Chineke bụ ndụ ebighị ebi n'ime Kraịst Jizọs Onye-nwe anyị. Nke a bụ okwu Onye-nwe anyị. Ekele dịrị Chineke. Anyị ga-akwado onwe anyị n'ozi ọma anyị n'okwu Chukwu site n'ịbụ abụ 152, hymn number 152.
ka anyị kpere Chineke. Anyị na-enye gị ekele, Onye-nwe-ayi Chineke nke pụrụ ime ihe niile, na inyere anyị amara ịbịa n'iru gị n'ụbọchị taa, ife gị ofufe, ibuku gị abụ ọma, ikpe ekpere na ịnụrụ olu gị na okwu gị. Nna anyị na-arịọ ka ị were amara nye anyị amamihe ka anyị ghọta ihe nke mmụọ nsọ gị na-agwa anyị n'ụbọchị ndị a, n'aha nke Nna na nke Ọkpara na nke mmụọ nsọ. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, ị na-arụ mgbe ebighị ebi, ike ebere ya dị. Taa Sọnde nke ikpeazụ n'ime ọnwa Juun, anyị na-ekele Chineke na n'agbanyeghị ịma aka n'ihu niile nke ekwensu na-ama anyị, o dewere anyị ndụ ruo taa. Hallelujah. We live in a world where everybody wants to do what pleases him. Many people find it difficult to follow instructions. And when we decide not to follow instructions, especially when those instructions are given by those who are more knowledgeable than us, we get into trouble. A very good example is the fact that so many people who we are told to be cautious about reopening things during this time of COVID-19, but who felt that maybe they have been out of it for a long time and they want to get into life once again without minding the words and the instructions of those who are more knowledgeable than them. You now see us paying the price, very heavy price, the consequence of disobedience, the consequence of sin. And so when we refuse to obey instructions, we pay a heavy price. That is what is called the consequence of sin. I know that gradually but surely the word sin is getting away from our vocabulary. Nobody wants to talk about sin, or nobody wants to even be accused of committing sin. But the church has it as a duty to remind her children, and to remind the world, for that matter, that sin has consequence. Disobedience will attract some punishment. The stubborn person is assigned to a very hard ground. So we need to listen when God gives us instructions, so we don't sin against him, so that we don't disobey him and face his wrath. Today I want to talk about the word the sentence that we always use: God will provide. God will provide. Yes, God will provide, but under what circumstances, in what conditions, in what circumstances does God provide? It's very important for us to know. Today we read about Abraham. Abraham, who has been called the friend of God. Abraham believed God, and it was counted for him as righteousness. Here is a man who has followed God from the time God met him and chose him and told him what to do. We are told that Abraham followed God's instructions. Whatever God asked him to do, Abraham did. And he did it to the letter. Up until now. In our first lesson for today, God commands Abraham to offer his only son, whom he loved very much,
to offer him as a sacrifice to him, God. And one will begin then to wonder whether God endorses human sacrifice. The answer is no, he doesn't. But sometimes human beings can sacrifice their lives for others. So on this particular occasion, God says to Abraham, I want you to take that your son, your only son whom you love. God needed to let Abraham understand what he was doing. Abraham had sought for this son for so long, prayed, worked very hard. I'm sure that if Abraham had technology in those days, he would have tried those technologies. But now God has given him a son. And now again, God is asking, give back to me what I gave you. Does Abraham say no? Because this is a promised child. A child God said, in this child I'm going to make you the father of many nations. Abraham had a choice to make. A choice to obey or a choice to say, no, I'm not doing it. This child is too precious for me to kill him for you, God. Abraham went, as God asked him, to the mountain that God chose. And as they were going, Abraham had two of his servants going with him, and his son Isaac, who was to be sacrificed, unknown to him. At one point, very close to the mountain, Abraham said to his two servants, you stay here. The child and myself will go up the mountain and worship God, and we will come back to you. So Abraham sets off with his son Isaac. And on the way, his son Isaac asked his father a question that was very, very uppermost in his mind. Daddy, we have fire, we have wood, but where is the animal for the sacrifice we are going to make? And it was on that occasion that Abraham made that very popular statement: God will provide for himself a lamb for the offering. Abraham was willing to obey God. And because he was willing to obey God, even if it meant slaughtering his son for God, and because he was willing to obey God, God fulfilled that statement that he will provide under every circumstance for those who want to obey him. Let's stop talking about Abraham for a minute. We'll come back to him and look at another person who was not so sure whether he should obey God or not. His name was King Saul, the very first king of Israel. In 1 Samuel chapter 15, God remembers the promise he made to Israel about Amalek. Amalek that resisted Israel when they were on their way out of Egypt. Because of the wickedness of Amalek in those days, God promised that he will annihilate those who would oppose his will. By resisting Israel, by wanting to stop them from passing through, Amalek was trying to oppose the will of God, the mind of God. That is to let the people of God go to their promised land. And God said, Amalek, you have offended me. You're not going to exist anymore as a nation. So now that Israel has been constituted as a nation, God sends Saul and says, I want you to go and abolish, annihilate, exterminate everything you find in the land of Amalek. And the guy, King Saul, took the armies that God had given him, went to Amalek, and he did some of what God told him, some of them.
He killed whatever he wanted to kill, but saved what he wanted to save and brought those things home. And then, of course, he was happy that he had won the battle, he had won the war, he had come home with all these loot and spoils. And then God called on Nathan the prophet and says, Nathan, I regret that I made Saul king because Saul has refused to obey me. Go and tell him that he will no longer be king. We are told that on that occasion, Nathan was very, very sad because Nathan had a very high hope for Saul. But now, Saul has disobeyed God, and that disobedience was going to cost him his kingship. So Nathan comes to Saul and says to Saul, when Saul saw Nathan come, he said, man of God, we are back from the battle. We did what God said we should do. He said, really? You did everything God said you should do? Yes, we decimated the place. We killed all of them. But the question then came, if you did what God asked you to do, what is this bleating of goats and cows that I hear in your backyard? For want of words of what to say, excuses will not do. Oh, the people brought them home to sacrifice to your God. Onyomam. Not me, but the people. We always like to shift blame. The people brought those things home in order to sacrifice to your God. And Nathan told him, that's not good enough. To obey is better than sacrifice, and to hearken than the fat of rams. Hallelujah. Amen. To obey God is better than sacrifice. Chineke sige ezuhi. Gaga jezuhi si ezuhi akan we na Chineke offering na church. That's not good enough for God. Doesn't matter how big an amount you're going to bring to God. The first commandment is don't do what? Do not steal. You go and steal, you go and break into a bank, and you bring the money, and then you give to. Because we don't know how you made your money. And I wish you can get accused. I so you mission. To obey is better than sacrifice, and to hearken than the fat of rams. Therefore, you will no longer be king over Israel because you have disobeyed God. Can you see the difference between obedience to God and disobedience to God? Righteousness and sin, good and evil. When you are doing what is right, God will walk with you. When you are doing what is wrong, even if you prosper for a moment, God is waiting for you at the end of the road. It is a very fearful thing, the Bible says, to fall into the hands of the living God. Sin has consequences. If you listen when we were reading our Old Testament, in our New Testament lesson, Paul was writing to the people of God, warning them never to allow sin to have dominion over them. Don't let disobedience to the revealed will of God to have dominion over you. Because the wages of sin is death. But the free gift of God is eternal life through Christ Jesus our Lord. Today, if you indeed want God to provide for you, in whatever you are doing, make sure you are following God's instruction. If God says, do this, make sure that that is what you're doing. If God says, I have sent Jesus Christ to die on the cross for you so that my relationship with you can be repaired, don't go and do something else thinking, oh, if I do this, God will be pleased with me. You need to receive Jesus as your Lord and Savior. That's the only way. The Bible says there is no other way whereby anybody can be saved except
through Jesus Christ. So disobedience has consequences. It is a sin that God will punish. And therefore you and I need to learn to obey God. When we read the Word of God, my prayer is that God will help us, each one of us, to obey God, to live by His Word, so that whatever we read from the Word of God, the Bible, we do our best to keep. Because therein, in keeping the Word of God, lies our life. Therein lies God's love for us. It is only when we are following His command, when we are doing what He wills us to do, that He will provide. On that day when Abraham prepared that altar, got his boy and bound him and placed him on that altar, raised his hand to slaughter him, the angel of the Lord says, no, don't hurt that boy. Because now I know that you are a man that is willing to obey God. And then when Abraham relaxed and untied his son and brought him out, the Bible says as he looked around, he saw a ram that was caught by its horn in the thicket. And so on that day, God provided, because Abraham was willing to obey God, even if it meant giving his son back to God. Beloved ones, let me end with this analogy that we use from time to time. Mama goes to market or to supermarket and buys some loaves of bread. Comes home, makes a what do you call it? A peanut and jam kind of sandwich. Peanut butter and whatever it is. And then she then serves each of the children, everyone his own sandwich. And then she comes back and says to the little one, give me some of your sandwich. It's mine. Mommy, I won't give you. It's mine. You know how children are. It's mine. Always mine. Children are very selfish. It's mine. What that child does not know at this point is that this thing that is now yours, that you don't want to share with anybody, was once mommy's. But she freely gave it to you to eat. But now you are finding it difficult to share with mommy. That's why we teach our children, do what? Share. Give back. If we refuse to give back to the God who gave it to us in the first place, what we are doing is locking the source from which riches will come. So when God reveals to you that you need to be generous to somebody, you need to share with another, especially during this time when things are very difficult, when there are some of us who are not working. I remember one sister who told me one day, she said, she met somebody. Under normal circumstances, this person is not a friend. It's not a friend. But when she saw her, she knew it was ministered to her that this person needs help. And she took a bag of groceries to this woman. And the woman was so happy and so thankful that somebody listened to God. That somebody listened to what God was pressing on her heart. Go and give something to this other girl, to this other woman. And I'm sure that lady, that sister who shared that food that day was happy with herself. When God says to you, do this, are you willing to do it? Or are you rationalizing and says, God, I don't think I'm qualified to do this one. Here am I, Lord, but send my brother. That's what some of us do. But Abraham will go all the way, whether it is going to be okay for him or not. Whether it is his son that is going to die or somebody else. And that's why Abraham
is called the friend of God. Do you want to be the friend of God? Then listen to what the Spirit of God is saying to you today. What the Spirit of God will say to you tomorrow, during this week. If God says that your tithe or that your money, I want you to give it to this brother who you may not even know, or that sister, you may not even know that she hasn't got a salary all through this COVID time. Do it, and the blessing of God will be yours. Amen? Let us learn to obey God, because obedience to God results in God providing for us. But refusing to obey God results in God even taking away from us what He has already given to us. May God grant us hearts of obedience in Jesus' name. Amen. Let's bow our heads in prayer. I don't know whether there is anything God is ministering to your heart as a way of service to Him or to humanity, as a way of relieving suffering for others who may be suffering at this time. I want you to take a moment and think once again. Is there anything God is placing on your mind to do for Him or for another Christian, or even for that matter, another person who doesn't come to church with you, who doesn't even believe in Jesus Christ? Do you know that it is possible for God to reach that person and bring him to Himself, or bring her to Himself, just by your generosity towards that person? Think of it. My prayer today is that you will say to God, Lord, help me to do what you ask me to do. When we do what God is asking us to do, there is a blessing that comes with it. He says, if you give a cup of cold water to any of these my little disciples, He says, you will not lose your reward. What is it that God is asking you to do? It may not be giving. It may be just that God is asking you to get away from that very bad habit that you have formed. What are you going to do? Are you going to say, well, I'm so used to this habit, I'm not going to stop? Are you going to do what God is saying? Do it. And the blessing will be yours. My great provider, my great provider, my great provider, my great provider, He will surely provide for me and provide for you. My great provider, my great provider, my great provider, my great provider, He will surely provide for you and provide for me. Let us make it easy for God to provide for us by being obedient to Him and following His will all the days of our life. We pray in Jesus' name. Amen. Biko ugbu anyị ga-eguzoro ọtọ ka anyị wee kwesị okwukwe anyị ike site na okwukwe nke ndị ozi. Mmadụ niile ekwe m na Chineke bụ nna, onye kere eluigwe n'ụwa, ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, onye-nwe anyị, onye a tụrụ ime ya site nke Mmụọ Nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke, bụ Mary mụrụ ya, ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgidere ya n'obe, ọ nwụọ, elie ya, ọ rịara n'ala mmụọ, n'ụbọchị nke atọ
o sikwara na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwere m na mmụọ nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmeghọ mmiri dị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye-nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Onye-nwe anyị mere anyị ebere. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Ebere anyị. Were ezi omume yikwasị ndị gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Ọ bụ naanị gị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Kọleti dịrị ụbọchị taa, Sọnde nke atọ ka Trinity gara. Onye-nwe anyị, anyị na-arịọ gị ka ị were ebere nụrụ olu anyị, kwekwa ka anyị onwe anyị bụ ndị nyewere obi ọ na-agụ agụụ ikpe ekpere, ka anyị wee site n'inye aka gị dị ukwuu lụọra anyị ọgụ, kasịkwa anyị obi n'ihe ize ndụ na ihe nhụju anya niile site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Kọleti nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụrụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọleti nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị udo ruo n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịdaba n'ime ihe eze ndụ, ma kwee ka edozie omume anyị niile site na nchịkọ nke gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ugbu a anyị ga-ekpe ekpere niile dị iche iche. Prayers of the people. Let us begin our prayers by remembering all who are sick and shut in. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy, hear our prayer. Let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on your servants as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy, hear our prayers. Prayers for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have consecrated the covenant of marriage, that in it is represented the spiritual unity between Christ and his church. Send, therefore, your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy, hear our prayer. Remembrance of those and the families of those who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgivings. For whom we remember this day,
fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb and crushed and are filled with the pain of grief, whose strength has been given up because of their loss. You know all their sighing and longings. Be near to them and teach them to fix their hope on you. Lord, in your mercy. O God, our refuge and strength, a very present help in trouble. In this challenging and uncertain time of global pandemics and a public health crisis, we come before you offering our prayer on behalf of those in need, the church and the world. For the church, that it may not grow weary of proclaiming the gospel of Christ and serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop, Marion, our bishop, Clinton, our pastor, and all who minister in your name. Lord, in your mercy. Hear our prayer. For all affected by the coronavirus around the world, for the leaders of the nations, that they may work together for the common good as the outbreak spreads. May barriers that divide be brought down, that bonds of trust may be strengthened to benefit the entire human family. Lord, in your mercy. Hear our prayer. Grant public health and government officials in our nations the strength and will to act swiftly and decisively, with wisdom and compassion in service to all. We pray especially for the President, the Congress, governors, and elected officials in local municipalities. Lord, in your mercy. Hear our prayer. Heal those who are sick with the virus. May they have access to medical care and regain their strength and health. Grant them your healing grace. Give strength to all who are caring for loved ones. Lord, in your mercy. Hear our prayer. For healthcare workers, especially all the healthcare workers and first responders from All Saints Church in our community, who, with hearts of service, stand on the front lines of providing care. Grant them courage and protection as they put the needs of public safety before their own. Lord, in your mercy. Hear our prayer. Bless the scientists and researchers around the world as they combat the virus, that their work may yield knowledge to develop a vaccine, treatments, and improved measures to reduce its spread. Lord, in your mercy. Hear our prayer. For the safety and well-being of all who travel, those who remain quarantined or sheltered in place. Lord, in your mercy. Hear our prayer. Remove the presence of fear and anxiety from our hearts, that confidence in your providence, we may be generous in sharing our resources. Lord, in your mercy. Hear our prayer. Grant that our churches and communities of faith may reflect your love as they minister to the most vulnerable among us. Fill them with your Holy Spirit as they work to be your healing hands and feet to all in need. Lord, in your mercy. Hear our prayer. For those who have already lost loved ones to the virus and those who will yet suffer such loss, that they may know the consolation of your love. Lord, in your mercy. Hear our prayer. For all who have died from the coronavirus in the hope of resurrection, and those whose faith is known to you alone, that with all the saints they may have rest in that place where there is no pain or grief, but life is eternal. Lord, in your mercy. Hear our prayer. Keep us, good Lord, under the shadow of your mercy. Sustain and support the anxious. Be with those who care for the sick, and lift all who are brought low, that we may find comfort knowing that nothing can separate us from your love. In Christ Jesus our Lord. Amen. Let us continue for one more brief moment in prayer. Ka anyị chetakarịsịa ụmụnne anyị ndị nọ n'iru uju ugbu a na ezinụlọ ha dị iche iche n'ihi na ndị ha hụrụ n'anya ahapụla ha n'ọnwụ. Anyị maara ọtụtụ n'ime ha. Anyị ga-echeta ezinụlọ David Nwachukwu,
ezinụlọ Felix Oru, ezinụlọ Jacob Arinze Chukwu, bụ nwanne anyị nwanyị bụ Comfort. Ka anyị cheta ezinụlọ Onyewuchi, ndị niile na-eru uju n'oge a, ka Chineke anyị gbaa ha ume, kasie ha obi, hichapụ ha anya mmiri. Ka mgbe ha na-ebe akwa, ka ha ghara ibebiga akwa oke dịka ndị na-enweghị olileanya. Ebe anyị makwara nọ na ọnwụ bụ ihe na-aghaghị ime eme, na onye nwụrụ n'ime Kraịst ọ bụ ihe ọma kpọrọ ya. Emesịa, anyị onwe anyị ndị na ndụ ugbu a, mgbe a ga-akpọkwa anyị oku dịka akpọrọ ha, anyị na ha ga-ezukọta ọzọ n'eluigwe. Haleluya. Ka anyị cheta ụmụnne anyị, na especially ndị okenye anyị, ndị na-arịa arịa ugbu a, maọbụ ndị na-anaghị aghọtacha ihe ha na-eme n'ihi otu o si dịrị ha. Ele anya ha na-ajụzi ajụjụ si Chineke, ọ gịnị na-emezi? Biko, ọ bụrụ na ị maara onye dị otu a ahụ na-adịghị, anyị ekpele ekpere mbụ banyere ndị ahụ na-adịghị, ma anyị maara ha n'ime obi anyị, ka anyị cheta ha, kpọọ ha n'otu n'otu n'ihu Chineke, si Chineke ya biko nọnyere ụmụ ya ndị a niile, ndị na-arịa arịa, ndị nwere ọnọdụ dị iche iche ha nọ n'ime ya na-ewute ha. Ka Chineke anyị gbaa ha ume, napụta ha n'aka ihe ize ndụ nke ọnwụ. Ka Chineke anyị gwọọ nrịanrịa ha, mee ka ha nọgidesi ike n'okwukwe, bụrụ ndị a na-apụghị iropụ eropụ. N'ikpeazụ, ka ọṅụ ebighị ebi nke Chineke bụrụ nke ha. Onye-nwe anyị, biko nụrụ ekpere anyị, ka akwa anyị rue gị ntị. Ngwanụ ugbu a, onye ọbụla n'ime anyị, ma ndị nọ n'ụlọ ma ndị n'ebe a, ka anyị were nwa mgbe chee mkpa anyị n'ihu Chineke, n'ihi na dịka ihu anyị dị iche iche, otu a ka mkpa anyị dị iche iche. Ka Chineke onye mazụrụ ihe niile, onye pụkwara ime ihe niile, ka o zute anyị ebe mkpa anyị dị, napụta anyị, gbatara anyị ọsọ enyemaka, dịka nna nke maara otu ọ dịrị ụmụ ya, ka o nyere anyị aka na mkpa anyị dị iche iche. Onye-nwe anyị, nụrụ ekpere anyị, ka akwa anyị rue gị ntị. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịa anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkue gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma, nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọta amara, ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst, na ịhụnanya nke Chineke, na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Fere ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma nne, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya ka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ọ bụrụ anyị ihe ọṅụ izukọta na-ekele Chineke, na-aja ya mma. Ọ dị ọtụtụ ndị na-akpọ m na-ajụ sị, olee mgbe anyị ga-ebịaghachi chọọchị? Biko, asị m onye ọbụla kuru iyi ṅụọ. Be patient. Ọkwụna ahụla ndị ka emeghere emeghe otu eji dịrị ugbu a, right? Biko, otu anyị ji ekpeghị ya, onye ọbụla adịrị safe, dị mma. Anyị were n'obiọma
Chineke mere anyị amara. Unu ahụla Chineke mere ebere ebe Maryland anyị nọ. Anyị na-ewefuru gọọmenti anyị aka na Maryland, na Virginia, na DC. Because they are careful. Ọ ya mere coronavirus abịaghachibela ọgụ otu o si bịa n'ebe ndị ọzọ. Ndị ke gbara ọhụ gbaba asị oji ọsọ agbakwu ọgụ amaghị isi ọgụ ọnwụ. Anyị agaghị iji ọsọ agbakwudo ọgụ ka ọnwụ. So biko onye ọbụla otu anyị si anọ n'ụlọ ekpe ya, ụmụnne m ndị a na-abịa soro m ebe a, mkpụrụ mmadụ ole ndị a, ekelela m ha. Kelekwa unu nwa ndị nọ n'ụlọ na-esoro anyị, ka anyị were n'obiọma. Ndị kansụl na-eleba anya na ya mụ ihe. Anyị agaghị ịgba ọhụ harachi mkpechiri aka dị ma anyị na-afa ihe lele. So onye ọbụla nwee ndidi. Mgbe oge ya ga-eru, anyị ga-ịrọpụta otu anyị ga-esi anọ na chọọchị a, n'ihi na ihe niile ga-agbanwe. Ihe niile ga-agbanwe because ọgwụkwaghị otu mbụ ahụ. So ọ bụrụ na ndị kansụl ekpebie mgbe ọ ga-awụ ma elefe anya hụ otu ihe niile si dịrị, anyị ga-eme ka onye ọbụla mara. But for now, let us continue to worship in the way we are worshiping. I hope you are seeing what we are doing from your homes. Please continue to support the church. Now, finally, today is our graduation day, when we would tell us when you are on air. Senior one, tell us when you are on air. Anyị ga-anaka ihe onyinye anyị site n'ịbụ abụ 213, hymn 213. Oh
The last verse one more time. Ka ekpere Chineke. Ịdị mma ezi Chineke, eluigwe na-agba ama, eso m na-asị n'ịdị mma, ịdị mma ezi Chineke, ezi Chineke, ịdị mma ezi Chineke, ezi Chineke, eluigwe na-agba ama, eso m na-asị n'ịdị mma, ịdị mma ezi Chineke. Anyị na-aja gị mma n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obiọma gị juru anyị anya, ị nweghị mgbanwe, ọ dịghị onye dịka gị, ị bụ Alfa na Omega, anyị niile na-aja gị mma, anyị na-aja gị mma, o anyị na-aja gị mma n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obiọma gị juru anyị anya, ị nweghị mgbanwe, ọ dịghị onye dịka gị, ị bụ Alfa na Omega, anyị niile na-aja gị mma. Otuto na nsọpụrụ, mbuli elu na nkwanye ugwu niile dịrị gị, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ. Anyị na-ekele gị nnukwu ekele na ịnọnyere anyị site na mmalite nke ofufe ndụ a were ugbu a. Anyị na-ekele gị n'ihi ụmụnne anyị na ụmụ anyị ndị gara ụlọ akwụkwọ dị iche iche n'ime afọ 2020, n'agbanyeghị ịma aka niile nke coronavirus mara ha, ha wee nwee ike gụchaa akwụkwọ ha nke ọma, tụrụ ugo wee lọta. Anyị na-asị gị nara ekele n'ihi ha n'aha Jizọs, na inyere ha aka ha wee mee nke ọma. Onye nwe anyị, anyị na-agbakwasị ụkwụ na ihe ọma niile nke imere ha wee na-enye gị ekele, na-asị gị gị onye duru ha rute ugbu a, durukwe ha gawa n'ihu. Ọtụtụ n'ime ha agụchala akwụkwọ ha wee tụrụ ugo, ọ ga ha chọwa ọrụ. Ụfọdụ bụkwana ndị ga-esi n'otu akara ugo wee gawa n'akara ugo nke ka elu. Anyị na-arịọ ka mgbe ha na-agawa ka ị duru ha, ka ha were gị dowe n'ihu, were gị kpute n'azụ, ka ị na-eche ha n'aka nri na n'aka ekpe, n'ihu na n'azụ, ka o wee si otu a na-adịrị ha mma. Ka otu ugbu a aka niile anyị enwekwa ike jaa gị mma n'ihi ha na ndị ọzọ, otuto na nsọpụrụ wee si otu a dịrị ha gị.
anyị na-arara izu nke a malitere n'ụbọchị taa na-etinye n'aka gị, na-arịọ ka ị duru anyị n'ime ya, ka anyị bụrụ ndị na-anọgidesi ike n'okwukwe, ndị na-ekwere gị nke ịkara, ndị na-eme ihe dị obi gị mma, ka ị wee gọzie anyị dịka ị gọziri Abraham wee mee ka o nweta ihe ọ na-achọ n'aka gị n'ihi na o kwere gị wee rubere gị isi. Nyere anyị aka Chineke anyị irube isi mgbe mmụọ gị na-agwa anyị okwu, ka anyị ghara dị ka Sọl onye a chụpụrụ, ka ọ ghara ịbụkwa eze ọzọ n'ihi na o nupụrụ isi. Nna, biko nye anyị amara irubere gị isi na ime ihe ị na-achọ mgbe niile, ka o wee si otu a dịrị anyị mma. Gọzie ụmụ na ụmụ anyị, gọzie ndị nne na ikwu na ibe, ndị okenye anyị. Kwee Onye-nwe anyị ka e were mmụọ ozi gị gbaa anyị gburugburu, ka ihe ọjọọ maọbụ ọrịa na-efe efe ghara irute anyị. N'ime ihe niile ka aha nsọ gị nara otuto na ndụ anyị, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị ịghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. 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 We shall now go back to the video about our graduates. Good morning, brothers and sisters. Good morning, audience. Good morning, community watching us live now on YouTube, wherever you are. Please join me as I present to you the first category, class of 2020 graduates, kindergarten to first grade. This is a big deal in this kid's life. This will be the first time they will going to real school. This is a milestone in their academic life. Please join me as we rejoice with them and honor the achievement. Christ, surrounding Chukwu. Our 4 children in this category, the names are Ndubisi Aha go to Chidema Anne Mary Bay. Chidozie David Oluwaseyi Okere. Kama Adora Adunukwe. Oh, you guys did well. I'm very proud of you. Austin is proud of you. Igbo community is proud of you. Go and make us proud. Hooray! Glory be to God. Good morning. On behalf of ASIAC's Graduation Sunday Committee, I would like to extend a very big congratulations to the class of 2020. You all did it. You persevered and you conquered with the help of God, with the help of your families, with the help of your community. You were able to end this year triumphantly, extremely successful. You all did it, and we are so extremely proud of you all.
specifically to my elementary to middle school graduates. You all have done a very big thing. When you were at elementary school, you were building your academic foundation. Now, going into middle school, you are obtaining the building blocks for your academic future. So everything that you're getting ready to learn in middle school is going to help you once you go into high school. And then once you go into high school, everything that you are gaining now in middle school is going to help you in college and beyond. This is your time. This is the starting point for all of your future endeavors. And we know that with God's help, you all will do magnificently. We are so proud of you all. Again, on behalf of the Graduation Sunday Committee, we would like to extend a very big congratulations to you all. Yes. You are the reason we have come, the reason we assemble in your presence, to love and honor you, Jesus. Where would we be without your touch, without your awesome love and tender mercy, and the power and grace that save us? We have such reason to rejoice. We lift our hands and make a joyful noise. We celebrate you. We celebrate you. You are the one our hearts adore, the only one We would like to congratulate the high school graduating class of 2020. Now, although we're not there to say it physically, just know that the Igbo community, and more importantly, All Saints Church community, is proud of you. For most of you, this is the first time leaving your parents' nest. And although there's a big world out there, just know that your parents are proud of you and they're only a phone call away. Before we announce the graduates, there's one important message I would like to say. As you move to the next chapter of your lives, remember the wise words of our pastor. Never forget the rock at which you came from. You are the reason we have come, the reason we assemble in your presence, to love and honor you, Jesus. Where would we be without your touch, without your awesome love and tender mercy, and the power and grace that save us? We have such reason to rejoice. We lift our hands and make a joyful noise. We celebrate you. We celebrate you. You are the one our hearts adore, the only one we're living for. We celebrate you. We celebrate you. Oh, come and fill our hearts today and soar upon the wings of our praise. Good morning, All Saints Igbo Anglican Church family, and our friends and well-wishers watching us all over the world through our YouTube video streaming. We are so delighted to have you. Let me start with a quote attributed to Malcolm X. Education is the passport to the future, for tomorrow belongs to those who prepare for it today. My name is Chigoi Wim. I'm a member of the Graduation Committee 2020 of All Saints Igbo Anglican Church. The next category that I have the singular honor to introduce to you today have worked so very hard to obtain their bachelor's degrees from different colleges under different disciplines, including cybersecurity, computer science, SI science, architecture, and so on. Under this
very difficult times orchestrated by COVID-19 pandemic. They have triumphed, and we are so very proud of them. So with great pride and gratitude to God, let me present to you 8 graduates from All Saints Igbo Anglican Church with bachelor's degree. Thank you. The reason we assemble in your presence, to love and honor you, Jesus. Where would we be without your touch, without your awesome love and tender mercy, and the power and grace that save us? We have such reason to rejoice. We lift our hands and make a joyful noise. We celebrate you. We celebrate you. You are the one our hearts adore, the only one we're living for. We celebrate you. We celebrate you. You are the one our hearts adore, the only one we're living for. We celebrate you. We celebrate you. You are the one our hearts adore, the only one we're living for. We celebrate you. We celebrate you. Oh, come and fill our hearts today and soar upon the wings of our praise. We celebrate you. Oh, come and fill our hearts today. Excellence is never an accident. It is a result of high intentions, sincere efforts, intelligent directions, skillful executions, and the vision to soar. Good morning, All Saints family and friends. My name is Dora Maduka, a member of the graduating committee of ESIAC. Due to the global pandemic, we are not able to congregate physically this year to make these presentations. But thanks to technology, we are able to present these outstanding graduates of the class of 2020 to you this morning. I am privileged to announce the next category, which is the postgraduate class. She is one of our daughters who, through the able grace of God, have worked so hard to attain and to reach the unreachable heights. She is the one and only Dr. Chidinma Okafor, a graduate of the School of Dental Medicine from the University of Connecticut. Dr. Chidinma Okafor, congratulations on your hard work and this well-deserved degree. We are so proud of you, your family, your ESIAC family, and friends and well-wishers are so proud of you for this achievement. The only one we're living for. We celebrate you. We celebrate you. Oh, come and fill our hearts today and soar upon the wings of our praise. Congratulations, class of 2020. We did it. I know that we didn't get to experience our senior year the way that we expected it to, but it's okay. We still have our friends, our family, and our church behind us, supporting us to the next steps that we take. So it'll be okay. As a 2020 college grad, I wanted to give some advice to the recent high school grads about the transition and some tips to help them navigate what it will be like in college.
What I want to focus on really is balance. It's really important to have a really good balance in between your academics and everything else in your life. You want to remember why you're there. You came to college to hone some craft, to pick up some skill. You're coming there to learn. You're there for school. So you really want to work as hard as you can. You want to utilize all the resources that they have on campus, talk to professors in their office hours. I know it can be kind of daunting sometimes to talk to your professors in their office, but that's what they're there for, and they do want to help you. They shouldn't be turning you down. If they are, then that's a problem with the school, but the professors are there to help you. And even if you are not trying to talk to the professors, most of the times they have teaching assistants or other on-campus tutoring services that you can go to, and those aren't utilized as much as they should. I know it seems like something extra that you don't feel like doing, but you can section that time as a part of your homework time or your study time. A lot of times that's something that they will help you with, which can boost your grade and help you see the material differently. It's sometimes a lot easier to learn from a peer, like a student tutor, rather than talking to your professors. So just try to use everything that you have, even talking to friends, anything that can help boost your grade, or if you're struggling, to help you get out of that funk, help mold your mind a little better around the material. It's important to look for ways that will help you if you're struggling. Another thing I want to touch on is scholarships. You can look for scholarships throughout your college career. For every year, there's scholarships that pertain to everything. Something as small as being a shoe head, or being Black, being African, being a woman, going to a HBCU, if that's where you choose to go. There's so many scholarships that are focusing on so many things. There's definitely scholarships out there for you that you can apply for with just a quick essay or maybe a few questions, and boom, you're there. A lot of times people don't apply for these scholarships, so they don't have a lot of recipients. So your chances of getting a scholarship are pretty high. Just go out there and look, and even if you don't get them, just go on to the next one. It's okay. That's just one out of so many. You'll be all right. Another thing I want to talk about is friends. We really want to. You're going to meet a lot of people when you go off to college, from so many different backgrounds, who have experienced so many different things than you, and it'll be really exciting. And it's really cool to recognize and appreciate other people's differences. But this is where it becomes really important to stay true to who you are. Just like their differences are important, your differences from them are important as well. You don't want to lose yourself in trying to get caught up with hanging out with certain crowds or trying to fit in with people, because everybody is going to be at that same point of their life where they're searching too. This is a good time for you to stay in touch with your family and your friends back home, to just kind of stay true to who you are and remember what your values are, and not trying to get caught up in what everybody else is doing with their lives. This even contributes to the self-care. Some people's self-care is going to parties. That's what helps them have fun. If that's not what you like to do, that's not what you like to do, and that is okay. You don't have to be pressured into having fun the way that others have fun. That's their mode, and that works for them, and that's cool. That's how they take care of themselves. If how you take care of yourself is saying no to the parties, that is just okay. I've had friends who could party every single night but still stay on top of their studies. That wasn't me. I couldn't do that. I'm tired. I had stuff to do. It just wasn't for me, and that's okay. If they're really your friends, they'll recognize that that's fine. If they shun you for that, or make fun of you for that, or just act nasty towards you for that, then that person's not supposed to be around you anyway, and that's okay too. Yeah, I think that's all I wanted to talk about. Is just
find a balance. Make sure you take care of yourself. Stay true to yourself. Stay true to who you are and your values. And just have fun. College is a time for you to grow into the person that you're going to be. It's a really important time where you can see yourself for maybe the first time away from your parents. So you're not doing what you're told to do, you're doing what you're choosing to do. And that can seem daunting, but it's really a relief because now you can actually settle into who you are and what you value and what you want to do, while staying on top of your studies, and recognize that your parents are probably praying for you, so you're not all the way grown. I know I thought I was, but yeah, just make the most of the experience, and remember why you're there. You're there to study and to learn, but also to grow. So good luck, congratulations, and goodbye. Good morning, everyone. My name is Chinedu Adiele, and I am one of the graduates of the graduating class of 2020. I graduated from Virginia Tech with a Bachelor of Architecture. Today, I want to thank everyone who made this day possible and who made this day a success. I want to start off by thanking our Reverend Esono, for feeding us spiritually on a weekly basis. I want to also thank the graduation committee, who made it possible for us all to be recognized despite the coronavirus pandemic. Thank you for everything you guys have done to put this all together, and we all greatly appreciate your effort. I want to primarily thank the 2020 graduating class of all levels, from kindergarten all the way up to graduate school, and I just want to encourage you all to not give up. I know that good things will come out of this period that we are currently in, and this will be a year to remember. You will see that we have doctors in our midst, and these are people that you can look up to and emulate. Know that this isn't the end, and there are good things to come. This era that we're in now, remember that education is the key. Make sure you study hard. If you do your part, God will do the rest. There's no shortcut. There's no easy way out. When you work hard, God will see your struggle and your determination to succeed, and you will indeed succeed. Things may not go your way, and that is life, but remember to never give up. There will be times you want to just drop everything and quit, but remember that there is one place that we all draw our strength from, and that is from God. He is the reason why you are where you are today, and He did not bring you this far to leave you now. When you don't know what to do, stop whatever you're doing and pray. Always remember the power of prayer. Remember that God is at the center of all of this. It doesn't matter how hectic your schedule is, make room for God, and don't forget where you come from. Invite God into everything you do, and don't forget to read your Bible. As long as you put God at the center of everything you do, you will succeed. I want to use this opportunity to also thank all of our Sunday school teachers who teach the Word to our young ones on a weekly basis. And finally, I want to especially thank the parents of our church, because without them, all of this would not be possible. Thank you for your spiritual and financial support. By God's grace, all of you graduates will make these parents of ours proud. My prayer is that the parents will live long and enjoy the fruits of their labor as they watch their young ones grow up to be young men and women who are God-fearing. May God bless you all. Abua ga-eji gbasaa Abụ 308, hymn 308.